ọ bụ nnọọ iji wee gosipụta mwute nakwazi ihe dị mmadụ n'obi dịka ndị otu ezinụlọ ndị ikwu na ibe ndị ọgọ nakwazi ụmụ akwụkwọ nke mahadum dịgasị iche na Anambra steeti nakwazi ndị dị na Nsugbe ọnọ n'ụlọ na ọnọ n'ụzọ ije gara n'ọnịkwu wepụta n'igwe iji wee kwanyere ugwu ikpeazụ ha nyegara onye nke ji ọnọdụ ọkwa Associate Prọfesọ Frank Nnaemeka onye nke a maara dịka Morokwe onye nke ịbụ onye gbara afọ 54 ya bụ nnukwute onye ọkammụta mmemme elimozu ya bụ nke ejizi ụka dị asọ wee malite na St. John the Baptist Catholic Church Nsugbe na kansụl ime obodo Anambra East ma bụrụkwazị nke onye nọ n'isi ya bụ onye Chancellor Aguleri Diocese ma bụrụkwazị ụkọchukwu mbụ na mbụ enwere na Nsugbe bụ Very Father Innocent Egbunike. Ngozi Obileri ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Na ya bụ mmemme akwamozu ka otu onye ụkọchukwu bụ onye obodo ahụ bụ Reverend Father Emmanuel Anyansi kpere Chineke ka ọ nabata mkpụrụ obi ya bụ nwoke nwụrụ anwụ na alaeze ya bụ onye rụrụ nnọọ nnukwu ọrụ ịhụ na ya bụ obodo na-aga n'ihu. Nwa izizi ya bụ nwoke nwụrụ anwụ bụ Nwaada Valeria Nnaemeka kelere ndị niile gbara ha gburugburu n'oge a ha nọ n'ihe mwute, ọ kachasị ndị Committed Nsugbe Citizens Empowerment maka otu ha si tụpụta atụmatụ tinye ego ha tinye uchu ha n'ihe niile iji hụ na emere ya bụ akwamozu ngwa ngwa ma rịọzie Chineke ka ọ gaa n'ihu na-agọzi ha n'okwu ha dịgasị iche iche. Ka onye patron nke Committed Nsugbe Citizens Empowerment Group bụ ebe ya bụ nwoke nwụrụ anwụ nọbụ tupu ọ nwụọ bụ Maazị Franklin Okeke, onye isi Nsugbe Development Union bụ Barrister Chinweze Ezeanwụ na onye isi ndị ụmụ nwanyị NDU nke Nsugbe bụ Oriakụ Ngozi Emencheta, onye isi nchịkọba akwamozu Frank Nnaemeka bụ Maazị Ben Okoye na ọtụtụ ndị ọzọ gasị chetara otu ya bụ nwoke nwụrụ anwụ siri wee gbaa mbọ ịmụgosi ndị ntorobịa ndị Nsugbe ọrụ aka ya na ịkwalite ọnọdụ ọrụ ugbo nke ha ji traktọ wee na-eme bụ nke ndị bidoro ya bụ ndị otu Committed Nsugbe Citizens site na agbala agbọ nke Nsugbe. Abụ m Ngozi Obileri.